ọ bụrụ na ị kotere arụsị dowe na be gị bụ isiokwu, ọkwọ ibuchigha ya azụ bụ ife na-esenụ. Ịma na ike na-adị akacharịsị n'ikorobịa maka na ekecha ike ọ na-anị ini akụfecha ọ daala awọ. Ọ bụrụ na ị nara ike kaba arụ gwa ụmụ gị na ị nara ike. Ọ bụrụ na ị gwọrọ ajọ ọgwụ, biko dododo kaba arụ gwa ụmụ gị na ị gwọrọ ajọ ọgwụ ka ha bụrụ n'oge na o nwere ife dịwara ha nna ha gwara gị na ha mere. Ya bụ ife ga-enyere aka nke ukwuu. Negodu na anya ọtụtụ ngwuru nnukwu nnafa nara ike dị egwu ma ọ bụ kparụ nsị ka unu fụ na ngwuru ahụ afụbeghị ụzọ rukwuo tata. Ọgwụ dị mma mana ajọ ọgwụ ajọka. Ọgwụ ọbụla eji emegide mmadụ, ọgwụ ọbụla eji were akụ mmadụ nsị, ọgwụ ọbụla a ga-abụ agwọcha ewedosa mmadụ jebe ejebe adị mma naba anaba adị mma. Nwanne m gbarụ ọgwụ ụhụ ọsọ maka na ife dị n'ọgwụ siri ike. Maka a na-agwọ nsị anya odo si eti ikwe na ya ịgbaka. Ọkwa udene kara aka na-amagbu ozu afọ. Ọkwa isi kara aka na-ebu ogidi. Maka na atụọ inu nkịrịnka nkata onye tara arụ amarogo. Nwanne m zero ife ọbụla nwere ike idori agbụrụ gị na ọ bụ na ibicha ndụ wee jebe ive jebe ejebe adị mma naba anaba adị mma. Ọ bụ na ị kutere arụsị dị iche iche dowe na be gị mana ị mụtara nwa, biko dododo kaba arụ gwafa na arụsị dị otu a dịkwa na be m. Nekwanụ ya na ebe m dobere ya. Ọ bụgoro na achọ mma afụrọzinụ nee na ife unu ga-eme unu nwee ike igwochi anya bụ ive ma ọ bụ gị nwa bụ onye kotere ya nụ. Ọ bụrụ na inebe anya na ahọ gị agbadawago, ị nwere ike igwochi anya bụ ive. Ọ bụkwọ ịkụnye mmiri kụnye enwebe isiokwu. Ọkwa ịnapụta ya iko iji wee kụnye ya mmiri. Ụmụnne m ndị Igbo, okwu a nwere ike ịghọtacha ya maka na okwu na-agba ka zigizag mana o mechaa n'ikpeazụ ọ na-abụ reality. Nwanne m nwoke, hapụ aka n'ajọ ọgwụ maka na ife niile gwọrọ ajọ ọgwụ n'oge gboo nee na anya ka ngwuru he niile dị tata. Ha nọ n'ụkpọkụrụ ya nwa. It's not a matter of all things have passed away, behold, the new have come. Asị asị. Ọ bụrụ maka ọdịnala na omenala ndị Igbo, onye ọbụla mere ajọ ife mata buru gbuo ngwuru ga-ata afụfụ ihe nna nna ha metara. Atụala ọmarụ ọmarụ mana atụkwala ofeke unu ma ihe so ya nụ. Ọ gwụsịkwa ka ọha n'onu. Ọ bụrụ na ọ bụ mbọsị mbụ ka ị na-afụ m, asị gị nnọọ sonyere m ma gbasara m ozi m. Gaa na my YouTube page ka ị were anya gị gbara onwe gị ihe nkiri. Gakwa na TikTok ka ị sonyere m.